ọ wụ ife onye nwere ka o ji emere mmụọ ọjị. Okwu Igbo ji akpa ekpere na-aga ọfọ na-asị ife nji emere chi m ọjị akọkwana m. Ọ wụ ofeke na-eje ebi ego, bili ọyịya ego, bili ego na bankị ka o wee chukwa mmụọ. N'ọ bụ ife onye nwere ka o ji echukwa mmụọ. Nwanne gee ntị, ya bụrụ na ọ warụ gị n'afa imerụ mmụọ ife, ma ọ bụ na ị chọrọ, o si gị n'obi pụta na ị chọrọ ịchụnyere mmụọ àjà mana ijila ego, na ihe ị ga-eme. Chọrọ ọjị, mkpụrụ ọjị Igbo. Iwere ọjị a n'ụtụtụ, ọ bụrụ na ịgọsi ọfọ ụtụtụ, n'ọma ịgọ ọfọ onye Igbo ọbụla kwesịrị ịdị na-eme everyday. Imesịa ya, were ọjị a, iwere ya ize n'iru anyanwụ, iwere ize n'iru anyanwụ ụtụtụ, n'ụtụtụ ebe 8 ma ọ bụ 9 ma ya akaghị na 10, ize n'iru anyanwụ. Ịkpọkụ onye bụ mmụọ warụ gị n'afa ma ọ bụ ya bụ mmụọ ị chọrọ ịchụnyere àjà. Let's assume na ọ bụ chi gị, na ọ bụ chi gị ka ị chọrọ ịchụnyere àjà. O wee bụrụ na ego adịghị, mebi na ị chọrọ igburu chi gị ọkụkọ wee siere ya ite mee saraka, ma ọ bụ na ị chọrọ igburu chi gị ewu ma ọ bụ ebunu wee siere ya ite wee mee saraka, mana ego adịrọ. Iwere ọjị a igosie n'iru anyanwụ ụtụtụ, iwe kpọkụ onye bụ chi gị, ịkpọ afa gị, isi na gị onye dị otu a na-akpọku chi gị n'iru anyanwụ, na ihe ị na-ekwu bụ na ị chọrọ imere ife dị otu a, ma ọ bụ na ọ wara gị n'afa na gị merụ chi gị ihe dị otu a, mana na ego adịghị, na ya ejebi ego ka ị wee merụ chi gị ya bụ ife, na ihe ị na-akwu bụ ka chi gị mepere gị ụzọ akụ. Ee, maka na ọkwanụ mmụọ na-emepe ụzọ akụ. Ka ya bụ chi gị mepere gị ụzọ ka ị nweta ego ka ị wee merie ya bụ ife ahụ dị gị n'obi imeri ya. Ọ bụrụ na ikwuchaa ya, ịwa ọjị ahụ, ịwa ya, ịchịrị ya otu ahụ ọ dị, nye nwana nke talụ na ya, ịwa ya one ọbụla ọ gbara, ọgbagodu 3, gbaa 4, gbaa 5, gbaa 6, gbaa 7, one ọbụla ọ gbalụ, chịrị ya n'aka gị, nye ya n'isi gị ugboro 4, pụọ n'ezi ebe ụkwụ na-aga, ịwụsa dị ọjị dị a, you go your way. Mana ọ bụrụ na ime ihe a, mụrụ anya ka azụ, chi ga-esi n'ụzọ ịtụba ha anya, mmụọ ahụ ga-esi n'ụzọ ịtụba ha anya wee zite ego, mana ya bụ ego ahụ bịa lota ka ị were ya mee ihe i kwere na nkwa. Ebi na ego ka ị wee rụọ ọrụ mmụọ, maka na ọ bụla omume onye mụ ife. Na-anụkwa ihe m na-ekwu, onye mụ ife anaghị ebi ego ka o wee rụọ ọrụ mmụọ. Ee, kama ị ga-ebi ego wee rụọ ọrụ mmụọ, nwanne, gọbalụ mmụọ ahụ ọjị, mawara ya nzu. Ee, mawara mmụọ ahụ nzu 1000 naira. Ịma mmachi anyị na-eyi ya kewa eziokwu ka nna, nzu 1000. Ee, ịma nji wee gọcha mmụọ ị na-eyihe oyi ya. Ee, ime ọdịnala adịrọ expensive, ọkwa na ndị mmadụ chọrọ majik. Ekenekwa ya m ọnụ. Afa m bụ Chinonso Ezinwa Anaedo, Akajiọfọ Ezinwa. And I come for the total restoration of ọdịnala na omenala Igbo. Inweta ozi a, pinye aka na share button ka ndị ọzọ nwetakwana ya. Daalụ.